ụmụ akwụkwọ mahadum steeti Abia na-eme ngagharị iwe maka kepukepu ahụ a na-anụ na ụmụ nwoke ha ji aka ike na-akwasa ụmụ nwaanyị ha iko. Mgbe ụmụ akwụkwọ ha gụrụ Enyimba Enyi ya na Iwe na-ewe ayo rute n'obi gọọmenti ya bụ ụlọ akwụkwọ, Dr. Ude Nwachukwu gwara ha nke a. Ihe unu na-eme taa wụ ịgwa ụwa niile na ihe asịrị a na-agba abụghị eziokwu, ọ bụghị omume ọnụ. Anyị na-adọ ndị nta akụkọ na Lagos na Ibadan aka na ntị, ha kwụsị ịgba asịrị a. Ọ bụrụ na ha akwụsịghị ya, anyị ga-agba ha akwụkwọ. Mgbe ụmụ akwụkwọ ha rutere n'obi gọọmenti ụmụ akwụkwọ, onye isi ọchị ụmụ akwụkwọ gwara ndị Channels Television nke a. Anyị na-ekwu na ihe unu na-anụ ụwụ sọsọ asịrị. Anyị na-agwa ndị na-agba asịrị a, ha si na eziokwu ka ha na-ekwu. Ha gosi anyị ndị kwara iko a, ha gosikwana anyị nwata nwaanyị akwasoro iko a. Ndị ụlọ ọrụ Channels Television gbara ụfọdụ ụmụ akwụkwọ ajụjụ ọnụ na bekee. This is a propaganda and injustice against Abia State University students. We are very, very diligent. We are respectful. We have excellence and services. So I don't think any religion should be backed on us. Because we know ihe a wee gbasịrị megide ụlọ akwụkwọ mahadum Abia State. It could come from a close neighbor, provided it's an allegation. Ịgbasịrị nwere ike isi ebe ọbụla bido. Because the girl is not a student, neither those guys, we don't Ihe know where they emeghe come from. n'ụlọ akwụkwọ anyị. Since they want to play Nwata nwaanyị a awụghị nwata akwụkwọ anyị. Ndị mere ihe a awụghị ụmụ akwụkwọ anyị. Anyị enweghị ike ịkwụrụ ebe a na-ele ndị mmadụ ka ha na-enye ụlọ akwụkwọ anyị aha ọjọọ. Chidi Nnamdi Igwe, Igbo Radio.